Nna anyị ukwu Ralph Uwazurike, ekene gị onye isi lewu. Ọ doo m anya na onwe oge ndị Mazọb nye gị ọsọ ị pụọ ịfọmụ another one ịghọtago. Ka anyị bidogo n'ebe a. Nna anyị ukwu achọrọ ka nna chi gị azụ chetara gị feme n'ala Igbo under you. Ibidoro ife Mazọb ga 1999 2000 imegide ya ọyasasịa gọọmenti ekulu gị jee kuola ezi. Oge a gọọmenti kulu ụmụazị be anyị ekulu tụnyesịa na nga dị iche iche n'ala Igbo ya agụnwe ọnụ. Ndị egburu egbu n'isi gụ ka nkụ, ndị chịpụtara ụkwụ n'ama ọkalị. Na ikwu achọ ka ngwa gị sọntị onwe ego ọbụla ị natalụ under Mazọb, na ikwu ya ka mma na iji ego ahụ enjoy ya your old age. Ọnwụ bịa echi nwụọ in peace wa peace ya m kpọrọ afọ abụ na ọka mkpọ ọnya, mana achọrọ m ịgwa na enwekwe any peace ị ga-enjoy you know why? Ụmụazị echepụtara ụkwụ n'ama ka nkụ, ndị egburegbu under you. Ife ịma na you cannot actualize. Ị na-alụ ndị mmadụ tax a na-agụta na-achị ego, ma ndị wheelbarrow ma ndị ọkada na Aba, Owerri, Ọnịcha, ime agbaghị ya agbagha. Anụ nke ị na-asị na hijackịrị ya, ọ na-ndị hijack ife a hijackịrị mgbe ahụ ịka dị young, onwe ife imenwu ọkịta ịka nka ka ị na-achọkwa ịmalite ọzọ ka ị ya hijackịta ka mana hijack ya ọka ibidokwa ọzọ. Nna ya ukwu ifugokwu ife Biafra ka izuo n'ike na ala Igbo ka ọ dị. Ọkwa ndị mmadụ na-abatasị ụlọ Krismas ya kịta, ọkwa ifu na ba ya jụọ n'oyi. Ndị Fulani a na-azụ ụlọ anyị, ndị mama anyị ebidogo ije ugbo, obodo dị iche iche anatago na-ekili asị ibe ha. Anyị afụbekwa moto akwụsịrị n'ụzọ asị na kịta ka ebulu onye a ndị Fulani. Ebe niile ezuo n'ike, ndị Fulani a anyị nọkwa na-ekene Chukwu na ndị Fulani a hapụrụ na anyị be anyị kịta. Ọ na-abịa ka ị na-achọkwa ka ibidokwa ọzọ, ị chọkwa ka ikobatakwala anyị ndị Fulani. Biko ka anyị enjoy ya Krismas ya ọfụma na New Year. O nwere ndị na-anụ di n'ọnya in peace. O nwere ndị na-akwa ozu nọ na mortuary for many years akwabago ozu. Ndị mmadụ afụ nke anyị chọrọ nke a this year 2026 a ka anyị Igbo junata oyi, ka anyị zuo ike, ka ntị jụrụ anyị oyi. Ebidokwana ihe ọzọ iche ime prime minister imenya prime minister organization ịnọ na ya alọdụkwana over ala Igbo imebidokwa ihe Biafra again. Gwakwa this your prime minister ya were nwayọ jee na constituency ya jee contest ya election, ya jee n'ọmụ ọgbụ ya na-eje for senate ya jee. Ọ bụrụ na ya ka obi ije for prime minister ya jee for senate ka ya bụ ruo Abuja o jejekwuo ihe a bụ mbịa ihe anyị nwa seaport ya jee gwaghị ebe a akụba ọkpọ nyakụọ nke ya na anyị nọ mgbe Ojukwu na Umaru Diko buru ya na National Assembly. O ruo ebe ahụ, o ruo n'ọkpọ nyakụ ọnya, o ruo n'ike ọnụ nyakụ ọnya na ụmụ ọgbụ ya nọdị ya. Gwakwa ya ka anyị bụ ndị Igbo zuke n'ike, anyị agba n'ọbara too much, ọsụsụ esuo n'ala Igbo, many things emena, many families na account losses, unbearable losses, ama replace nwe ya onwe eke n'ike, they cannot heal anytime soon. Na bịa kena chibido ọzọ ịpụ ọkịta ihe na anya efu na Ojukwu ahụ ndị nụrụ ọgụ mgba efu okwe nwa Ojukwu ọbụla na-apụta na-aka akụkọ ị na-akọ. Onwekwe nwa ya ihe afụ dị ya efiọngụ mgbe onwekwe efu nwa ya ị ga-afụ bụ ihe a n'isi ya. Zuo na ike ka onye ọbụla zuo ike, ka ala Igbo zuo ike. Onye kpọba ka o nwee ike lee, onye na-apụ apụ ọmachi uche n'aka na ọ ya anwụ n'ezi. Ọ bụrụ na moto gbuli udo ya na accident, biko ebidokwana ọzọ kịta. Nekwa anyị n'anya efu na Trump n'ọkwụ n'ọkụ na ọ ya bụ ọ bụ na ọ chọrọ ibe iburu nna ya ukwu a ọ bịa buru ya ka o si buru nke ndị Venezuela. Ama na nke a gbasa anyị achọ iburu ya esi na Abuja na-aghasa Abuja. Onwe ha chọrọ ime a na-eme ya na mgbaga a ejekwana je dọtara anyị ndị a na ha achọkwa etu ha esi ya anyị jekwana dọta ya. Biko ka nna ayọgụ, ọ na-agba sọkarịala eze anya ikpuru nkata n'isi gwu ya okwu, ị na-eme anya n'isi ị ga-afụ n'isi ma dị ka nkata ya ka njisi ka m bịa gwa gị ebe a. A word is enough for the wise. Okenye ka ịbụ ọzọ ụmụazị. Oge niile a na-aghasasị anyị Igbo na-eme ife niile afụrọkwa aka iji wee bịa mee egbo afụ ọmọgụ na mgbe anyị nọ ka ebe niile jụọ oyi.
onwe ka isi ekwu okwu, onwe ha mbe na-aba ịpụtabakwa n'ọzọ. Onwe ihe iritere jee na-eri ya na saịdị zuo ike. Ịbịa na Naịjirịa niile anyị abụrụ the worst. Anyị enwe seaport, mana anyị ka na-azụgoro kịta na-azụta. Anyị ka na-achịgha na-azụta, biko ka anyị hapụ ịdịkwa na saịdị ahụ ka anyị mana ha enwe seaport. Prime Minister ga-aje oje Abuja jee nụta ọgụ seaport, nya jee n'ụmụ ọgbụ ya na ebe ahụ ma ọ dị ya mkpa ọ na-ekwu ebe ahụ n'ihu n'ihu. Ihe anyị na-enwero ha jebe ebe a jee baba mbịa n'ụbọ ọgụ ya na anyị ga-asọpọtụ. Onye ọbịa tụrụ ogologo ome nke tụrụ ogologo zuo n'ike. Ama m Prime Minister na anyị ga-enwe n'ala Igbo zuo n'ike ka ana Igbo zuo ike. Doo eji nchukwu ya ọgụ nna anyị ukwu mụnwa na ya ọgụ ya bụ m onye owu Igbo, biko hapụrụ na ya n'Igbo a ka ọ jụọ oyi, ka ọ jụọ oyi, biko ka ọ ya bụ onye lahụ ụra tetara onwe ya iche ije n'ọbụbọ gị ijebe mara na onwe Fulani nọ n'azụ ụlọ gị ekutara na anyị ndị ọzọ ebe Chukwu mere ha na-ana, Chukwu mere ha nọzi n'azụ ụlọ anyị, Chukwu mere ndị nne ga na-ejezi ugbo ejekwara je dọtara anyị ndị a. Biko kwa onye na-abụ ma ị ga-afụ na aja adịghị ya, ọ gwụrụ aka ọra m n'ọnụ. Chukwu gozie ya n'Igbo, gozie nwa afọ Igbo ọbụla nke onye na-eme ya ga-alị ya bụ nke ọma. Ma onye si na nwa na nne ya amaalarụ ụla, onye a amaalarụkwa ụla, onye si na ala Igbo ama dị mma, oge elu ya n'azụ, ọ gwụkwara aka ọra m n'ọnụ nọlụ n'ọfụma. Eze ụmụ iyo $1 million.